ezumike na ndokwa. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwa ya n'ụwa. Ka Chineke dị ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ekpere a bịara gị site na nkwado ndị Love Bite Foods and Beverages Limited Nnobi. Ndị na-alụpụta Love Bite Bread nọ na nọmba 1 Nwotu Mmaduka Close, Umuru Nnobi, 081-4982-8254. Abure FM, 24 hours of informative, educative, and entertainment programs. Can't stop, won't stop. On Abure 103.5 FM. Listen to news updates on Abure 103.5 FM immediately after Angelus 6 o'clock a.m. and 6 o'clock p.m. weekdays. Stay tuned to be updated, to be informed. News updates, live reports. Abure FM breaks the news with actualities. And the link that Igwe are hoping for a new Nigeria. You can as well listen online via mixlr.com/GistFM. Good evening and welcome to Abure, the 103.5 FM news update. Today, Wednesday, the 21st day of February 2024, and the time is 4 minutes past the hour of 6. Martin Efanshuku Ekezie is my name. The headlines. Bullets fly as security operatives clash with unknown gunmen in Anambra. Tinubu to inaugurate geometric power plant in Abia Monday. Chief Ikpemalueziokwu Ogbunike reveals the candidates for the position of Igwe in Ogbunike. Trump accuses Biden of personally getting a lot of money from Hunter's overseas business deals. Now, details. Bullets fly as security operatives clash with unknown gunmen in Anambra. Security operatives of the Joint Task Force on Monday engaged in a heavy gun battle with sit-at-home enforcers, unknown gunmen in Oka North local government area of Anambra State. According to a statement released on Tuesday by Ikenga Tochukwu, the police spokesperson in Anambra, the sit-at-home enforcers had disrupted trading activities at the Achala market the previous Monday, compelling traders to adhere to the directives. This drew the attention of the security apparatus in the state, leading to the police command engaging the hoodlums and administering a full dose of the medicine in the early hours of Monday, February 19th, 2024. Tochukwu further revealed that while many of the fleeing hoodlums sustained injuries of varying degrees, the Joint Task Force operatives managed to recover several items from them, including vehicles and firearms. The ammunition seized includes over 300 rounds of machine gun ammunition and 34 rounds of 7.62mm ammunition for AK-47 rifles. Additionally, 5 exotic vehicles previously snatched at gunpoint were also recovered, the police spokesperson stated. Tinubu to inaugurate geometric power plant in Abia Monday. Barring any last-minute change, the President Bola Tinubu will inaugurate the 188 megawatts geometric power plant in the Osisioma industrial layout of Aba in Abia State on Monday. A statement by the company's management on Tuesday said the plant was originally scheduled for inauguration on Saturday, February 24th. The new date was chosen by the presidency in Abuja due to what insider sources described as unexpected developments. The statement noted it was disclosed that the president will commission the 188 megawatts thermal plant alongside Abure Power Limited, which will take electricity from the new plant and supply to 9 of the 17 local government areas in Abia State. An energy consultant in Lagos, Cliff Ene, was quoted as saying, "We are proud of the support the federal government has of late given to the geometric power integrated company that would generate and distribute its own power.
The managing director of the company, Ben Cabin, described the power plant as the biggest investment in the Southeast, saying the company has spent $800 million on its integrated power project, which includes building a 27-kilometer natural gas pipeline from Owaza in Opa West local government area in Abia State. Chief Ikpemalueziokwu Ogbunike reveals the candidates for the position of Igwe in Ogbunike. The Rand Palace Ogbunike came alive on December 24, 2022 as the Igwe in council in consultation with the family of His Royal Majesty Igwe John Ositadimma Umenyora, Ezodioramma one of Ogbunike, and the entire Ogbunike community held the last Ofala festival for the Reverend Monarch. You will recall that the former president of Nigeria, President Abure, mourned the passing of the monarch. According to him, the deceased throughout his 44 years on the throne demonstrated his deep affection and love for the betterment of his subjects, working tirelessly to improve the well-being of his people through education, commerce, economic empowerment, and development. Meanwhile, the process of nominating new candidates for the position is underway as the President, the Traditional Council of Ndiiche, and Ogbuefi Ogbunike Chief Nwafo, Francis Onyeze, explains. Here is a report. Please take a listen. After the burial of late Igwe of Ogbunike community, Igwe John Ositadimma Umenyora, Ezedioramma, the process of nominating new candidates. I have a December 2nd. Onye ọzọ ya ebuli ya, ọ bụ na obula na Ogbunike awa. O ya ebu ya 1 year. Ochizi ana anwa, ọbazi ana anwa ọfụma. Chief Ikpemalueziokwu Ogbunike made this statement as he explains the Igbo calendar and how it implies to Ogbunike community. A na-emeti ọfụma. Ọnwa ụsatọ bụ ụta ka ọ bụ. Ụta a na-aba kasị ụta. Ụta eji ekwu na oge eji alụ ọrụ ugbo elugbo. Ọ na-aga emesịa ya n'izu ụka anwa. Aba n'izu ụka ọzọ bụ Fraịde bụ nkwọ. Eme ede ogwu Ogbunike. Ndị azụ ejekwa n'ekwe ede ogwu nakwuo ndị mụrụ ukwu nne na amawa ma osile ma ibite. Edebe ebe anwa ebe a na-eme ede ogwu. Emesizi ede ogwu anwa ọ bụ na olili eme gịnị ọgwụ amata na-abụkwa ọnwa ọrụ emere anya ede mana ibe ya eme ugbo ebido akọmọlụ ugbo akọsị ọrụ ugbo ahụ erute eme nwa eselebreti ya na-akụzigo ọrụ ugbo na-ekejide ike dibezi ya ibe anyị kọtara n'ọrụ ugbo maka eme nwa afọ bụ ezumike na-akọsịgo ọrụ ugbo onye abịa eme nwa afọ na July. He also explained that the difference between the practice of Igwaro of old and the modern Igwaro Igbo New Year celebration. Friday ka Ogbunike azụ Ogbunike dị eme ọnwa asatọ. Anyị na-aga emesi ọnwa asatọ. Friday night ya ka azụ a chụpụta ya mbọsị Saturday. Ma mgbe gboo bụ Saturday bụ eke ka eji eme ya. Mesịzi abịa na-azị bụ ndị ụka si na akwara na agwa okwu nọ na-aga abịa mbọsị ndị ụka ya na-abịa si n'aka na-azụ wee bujiazi anya azụ Friday eke. So na mgbe gboo bụ Saturday eke ka eji eme ọnwa asatọ. Sunday, Madakonamu Okonkwo from Ogbunike explains the reason why Ogbuefi Ogene Ogbunike loves the tradition of his fathers. In explanation on why Igwaro is quite separate from the throne of Ogbunike, Chief Nwafo Francis Ikpemalueziokwu Ogbunike advocated for fair process as he describes the kind of person he expects to mount the throne of Ogbunike community. What the hell was that throne of Ogbunike? Mana Nkawa, onwe mmadụ na-abụ na-apụta nọ. Dr. Harrison no Chumo Adele and Hello to Patam on man now back. I am an after Ogbunike. So by Mesia, on man now back, or the Ogbunike select your Noya. Apologia, you will believe or on your Ogbunike or on your Ogbunike deal. Oh, no, I'm Ogbunike Cordel. Only I met the back to Padre Ogbunike and Macordel. You do put a pie in a Ogbunike.
ọ bụkwa onye aghụghọ, ọ bụkwa onye na-atụ asị, ọ bụkwa onye na-aghọ aghụghọ. From Ogbunike, Martin Ikpemalueziokwu Ogbunike reporting. Now we move over to the foreign scene. Trump accuses Biden of personally getting a lot of money from Hunter's overseas business deals. Former President Donald Trump on Tuesday accused President Biden of personally benefiting from first son Hunter Biden's overseas business dealings, pointing to the commander-in-chief's real estate portfolio as a potential proof. Well, he's got a lot of houses all over the place, and he has never paid more than $179,000, Trump said, incorrectly stating Biden's income. The former president went on to put it even more plainly. He's gotten a lot of money. Hunter's got a lot of money. Hunter's gets millions of dollars just for sitting on a board, an energy board, and he admits that he knows nothing about energy, Trump said. The first son spent 5 years on the board of Burisma Holdings, a Ukrainian energy giant that paid Hunter a salary of up to $1 million per year, beginning in April 2014 as his dad assumed control of U.S. policy towards Ukraine as vice president. As President Biden makes a salary of $400,000 per year during his 8 years as Barack Obama's vice president. Biden earned about $235,000 per year, and in his 36 years in the Senate, Biden topped out at just over $169,000 a year in 2008. This is where we draw the curtain on news update on Ebon at the 103.5 FM. But before we leave, a quick look at the headlines. Bullets fly as security operatives clash with unknown gunmen in Anambra. Tinubu to inaugurate geometric power plant in Abia Monday. Chief Ikpemalueziokwu Ogbunike reveals the candidates for the position of Igwe in Ogbunike. Trump accuses Biden of personally getting a lot of money from Hunter's overseas business deals. Here is a public service announcement about lost vehicle, a Toyota Sienna model SUV, first model 1988 to 1999, color dark blue. This the padded and bumper has milk color. Plate number KWL243AJ. Chassis number 4032F13C4W0606537. Owner is Achuke Anthony. It got lost on Saturday, on the 17th of February 2024. It was stolen at Uruokwe, Enugu, close to Ezialeas around 12 a.m. If found, please contact 070-6110-4631 or 080-3951-1118. Report to the nearest police station or at Ebona the 103.5 FM. You just listen to news update on Ebona the 103.5 FM. News produced and read by Martin Ikpemalueziokwu Ogbunike. Thank you for listening. Good evening. Listen to news updates on Ebona, the 103.5 FM immediately after Angelus, 6 o'clock a.m. and 6 o'clock p.m. weekdays. Stay tuned to be updated, to be informed. News updates, live reports. Ebona FM breaks the news with actualities. I believe that if we are hoping for a new Nigeria, You can as well listen online via mixlr.com/GistFM. All day, every day, who's bad? Hit it! Ebona, the 103.5 FM. Creation bow down, adore him our King.
ụmụnye City White Crusade ọ ga-adị egwu ọ ga-adị kpọkpọ ụmụnye nakwa obodo niile gbara ya okirikiri gaji ịhụta mbitụ aka Chineke n'ụzọ ga-adị ebube dịka Evangelist John Ọka ga-atụ dan n'ụmụnya iji wee chịkọba ọgbakọ oziọma mkpụrụ abalị abụọ ga-ada ụda akpọrọ Two Nights of Solution abalị abụọ iji wee weta ogbo nyere nsogbu gị niile isiokwu ya bụ Enough is enough. Tell Ahab Elijah is here. O zuola ọ tụọla ya amụghị nwa gị ahụ atụọla ya ọnọdụ ụbịam o mebiri machi ekwe gị ahụ atụọla ya nrịanrịa ahụ na-emebe gị ahụ nsogbu nke ezinụlọ abụmọnụ alụghị di maọbụ nwaanyị n'oge kwesịrị ha niile ga-abịa n'isi njedebe maka na eluigwe nsugo ya stam cheta na ọ bụ Apostle Dr. John Ọka ka Chineke ga-ejikwara ngwaọrụ n'ọgbakọ oziọma a ọ ga-amalite n'abalị 23 wee ruo n'abalị 24 nke ọnwa Febrụwarị afọ a na-amalite ma o jiri ọkara gafeta elekere 4 nke mgbede n'ụbọchị ndị a niile ebe ọ ga n'ime ebunilo ndị ike họl dị n'ụmụnya maka ajụjụ kpọọ 0703 3881 221 kpọrọ ndị ezinụlọ gị kpọrọ ikwu na ibe gị bịa sonye n'ihe omume a maka na Elijah nọ n'ebe a Jizọs bụ eze. How best can we talk about the challenges we are having on our streets, our community, our society in general? Street report. If we do not address these challenges on Ebonadi FM, who will? As the happenings around us get as complicated as they can be. Street report is here to make sense of it all. Street report is causing social change across your streets. Your community. Street report is here with hardcore journalism to get to the roots of our problem. Why don't you join me, Martin number the first every Friday, 4:30 p.m. on Ebonadi 103.5 FM as Street Reports on Fools in your face. On Emas in Ebonadi corner 24/7, 24/7. Ndewonu, aka m bụ Nnụka Josephine Ujunwa, abụ m Adogidi 2024. Ana m asị ka unu na-ege ebe ọ na 103.5 FM Ogidi. Man is a political animal. That's why we all have our views on politics. Political View comes to you at Ebonadi 103.5 FM with Martin Ikpemalueziokwu every Monday, 3 o'clock p.m. to 4:30 p.m. and Saturday, 10 a.m. to 11:30 a.m. It's all about the day-to-day activities in the Nigerian political space. Views of political actors from various political parties on political process. Views of labor leaders, and most importantly, your views. Views of the common Nigerian. Tune in to Ebonadi 103.5 FM or you join online via mixlr.com/gistfm every Monday and Saturday. What are your political views? Pick a date. Nwanne m ndị oyibo si home is where the heart is. Anyị wee bulie aga n'Igbo wee sị nwanne ebe ife ọma dị ụgbọ na-aga aga ka anyị na-eso. Nwanne every time m batara Anambra ka m nọlụ nwa aṅụle obi m na-akụ resident Leofi n'ogidi egbugo m. Nwanne they cannot disappoint. Ịbata na residency efunu rooms and suites luxuriously furnished. Nwanne ka ngwa gị nke bụ eziokwu, Residency Hotel nwere a restaurant ọ na-abịa ịbata dị asaa abụọ gị local and intercontinental foods and beverages ọ ga-abịa ilisie ido arụ. Nwanne banyezanụ na bar where you are served with drinks, wines and spirits brewed in different parts of the world. Nketokwa moto in the midst of everything. Security is 24/7. Amamnega na asị m nwanne m kedu ebe ọ dị. Residency Hotel Leofi n'Ogidi dị na kilomita 13 Old Enugu Onitsha Express Road. Ịchọzi ibuku kedu ka esi buku? Call them on 081-40-933-512. Residency Hotel Leofi n'Ogidi. Ebe anọ and ebe na-eme. Okay, guys, thank you. Like, subscribe, and share, right?